Otu mba ụwa wepụtara maka radiology bụ mmemme a na-eme kwa afọ ọbụla n'abalị 8 nke ọnwa Nọvemba nke ebumnobi ya bụ iji wee wulite ịkụziwanye ihe gbasara ulu radiology bara na ihe ọ na-atụnye maka ịkwalite ọnọdụ ahụike nke ndị na-arịa ọrịa nakwa ịkwalite nghọta ihe gbasara ọrụ pụtara ihe ndị radiologist nakwa radiological technologists na-alụ na ngalaba nlekọta ahụike, X-ray, MRI, scan, ultrasound nakwa ihe ndị ọzọ eji wele enene ime ahụ mmadụ nakwa teknụzụ ndị so ya nakwu ihe ndị ọzọ eji anya ahụ bụ nke sochiri ya bụ ọlụ bụ nke ọtụtụ ndị mmadụ maara, mana ihe kachasị wee bụrụ ebumnobi nakwa ulu ihe ndị a niile bara bụ nke ndị mmadụ aghọtachaghị kpatara eji wee guzobe ya bụ ụbọchị mba ụwa maka ndị radiologist site n'aka otu European Society of Radiology ESR nke ebumnobi ya bụ ime ka ụwa mata gbasara ya bụ ngalaba nlekọta ahụike, ihe nyocha omimi sayensị nakwa ihe ndị ọzọ dị n'ihe gbasara nyocha ime ahụ mmadụ nke ebumnobi ya bụ ọrụ ndị radiologist na-alụ na ngalaba nlekọta ahụike. Onye ọrụ anyị bụ Emmanuel Okonkwo kọrọ akụkọ a n'uju. O kwuru n'ụbọchị ahụ onye isi ngalaba ụlọ ahụike na-ahụ maka nyocha arụ n'ụlọ ọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu Teaching Hospital Amakụ Ọka bụ dọkịnta Chike Kanu mere ka amata na ndị ahụike na-enyocha arụ were na-agwọ ọrịa bụ ndị na-aga n'iru ịkwalite ọnọdụ ahụike n'ala anyị, ma kwukwezie na ndị mmadụ ebidogo na-akọwapụta uru a na-enwetagasị na inyocha arụ mmadụ were na-agwọ ọrịa, ma kpọkukwe gọọmenti ka ha nyere aka ma wetezuo akụrụngwa eji arụ ọrụ na ngalaba ụlọ ọgwụ ahụ iji wee wete ezigbo ọgwụgwọ ọrịa na steeti a. N'aka nke ya, onye mkpọtụrụ ngalaba ahụ na-eji ihe nyocha agwọ ọrịa ma bụkwaziarụ onye osote ọkammụta n'ụlọ ọgwụ Nnamdi Azikiwe nke dị na Nnewi bụ dọkịnta Michael Arọnụ oge ọ nọrọ na-akọwa na ngalaba ahụike a bụ nke gbasogoro amụma inye ahụike bụ ịgba nakwazi ịgwọ ọtụtụ ndị ọrịa na-arịa, nọzikwara oge ahụ chetara gọọmenti nọ na ọnọkọ dị iche iche mkpa ọ dị ịkwalite ọba ahụike na Naịjirịa, ebe ọ metụgasịkwara ndị ahụ na-eji ihe nyocha agwọ ahụike n'ụlọ ọgwụ gọọmenti dị iche iche n'ala anyị bụ Naịjirịa. O kwukwazịrị na ọ ga-enyere aka wugharịa ọnọdụ ala anyị bụ Naịjirịa ma wetakwa ezi mpụtara n'ebe o metụtara ịgwọ ndị mmadụ ọrịa. Ịmara ihe na-eme mmadụ egwu ya agwụ dịkwazi nso ya, anyị na ọrụ anyị ewu iji igwe ọgbara ọhụụ wee nyochaa ime ahụ mmadụ, chọpụta ime ahụ mmadụ ka o wee nyere ndị na-enye ọgwụ aka mara ihe ha ga-eme. Na anyị na-ekwu na onye o tinyela ego na igwe eji enyocha ndị mmadụ ahụ dị n'ụlọ ọgwụ na ego ji esi na ya pụta nnukwu, so ka anyị ji agbazi n'ọsọ ma gọọmenti na onwe ha mana ndị ha na-achị nwe ahụike ịma na gọọmenti anyị aga n'ihu. Ya nwere ike ikwu na ọ dị mma ka ndị be anyị bụ ndị Igbo ka anyị gee ntị na ozi anyị na-agbasa ka a were oge ahụ ohere dị bịa na radiology department wee nweta